na nke taa bụ Tuesday ahịa afọ abalị 14 n'ime ọnwa 11 nke afọ 2023. Eji m aka na mbere ọfụma ebe ahụ ị nọ. Ana m asị nke ọbụla ị na-eme ya gaziere gị. Nke ọbụla ị na-eme dị mma ya gaziere gị. Ọ bụ na Ugwumba Television ebe ahụ anyị si ewetara gị ihe omume ka o si mee nke nwa bekee kpọrọ newspaper review ka anyị nọ taa. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwo, kpọọ m Adaoledo. Ọ bụ iso naanị m nọ mụ na onye isi ozi na Ugwumba Television nọ Maazị Mike Onovo na gwa kene ọhaneze. Ọ dị mma Igbo daalụ nọ. Enwe ihe anyị na-emetacha ha anya maka na ịma izuụka gara aga n'ụbọchị Sọnde ka isi onye anyị Odumeje mere birthday n'Ọnịcha. O wee bụrụ na anyị na-asị Odumeje happy birthday. Mana nke bụ na Fada Mbaka emeela bazaar emere na ụbọchị Sọnde gara aga, mana anyị enweghị ohere ịga bazaar nke afọ a. Buteghị nsogbu, enweghị ndị abalị mba maka ihe bazaar ya, mana ya bụ bazaar emere ga wee sị ahụ nze Chineke. Aha bụ Mike Onovo, ka anyị ga-anọ n'ihu. Daalụ nna. N'atụfughị oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ gụpụtara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ rutere anyị aka na nke ụbọchị taa. Nke mbụ ebe a wee bụrụ na NLC TUC ignore court order, begin nationwide strike over assault on Ajero. Nke a wee na-akọwa na ndị NLC ya na ndị TUC ya ndị ọrụ na ha agbago abụbọ ọrụ. Ha wee lefere anya na mmaja gọọmenti na mmaja ha si ha gaa na abụbọ ọrụ. Ha lefere anya wee bido abụbọ ọrụ taa bụ Tuesday. Ị nwere ikwu maka nke a nna? Ama mkpọkọ ya ndị ama mkpe mmaja ọkwa ndị ụlọ ikpe siri ha ụlọ agakwa na kọt. Mana ịma na orugo ka ọ dịka a ga-asị mgbe niile ndị NLC ndị ọrụ ma TUC ha niile na-asị anyị ga-agba abụbọ ọrụ, anyị ga-agba abụbọ ọrụ. Emekwa nkịta na-agbụ ụja anaghị ata oruzi nke ha sị mba. Ọzọkwa bụ na amaghị m etu ọ na-esi abụ ịma kọtụ be anyị nweziri etu ndị mmadụ si na-enye ha anya ugbu a. Ọ na-abụ eruzie ndị ọrụ kwado ha n'ime ihe ọbụla ejiri kọtụ si ha mba. Ofu ihe ahụ ka m na-asị na ọ ga-adịkwanụ mma ka anyị tinye anya n'ụmụ ihe ụfọdụ a na-eji kọtụ eme ugbu a. N'obodo anyị bụ Naijiria ka otu onye gara na kọtụ weta injunction ka ọ gị ga na-akpe sị mmadụ emekọtakwa na mee m investigate maọbụ kpee m ikpe na kọtụ. Ọ ka dịkwado tata nweogwe ndị ikpe na ikpe ya bụ ihe ọbụla etu a nọ kịta. Ụmụ ike ịga na kọtụ nata injunction si nwunye m emekọtakwana o mekọtakwana kpọọ m ihe ọbụla na-abụghị dadị. Ọ dịzị ka a ga-asị na ya bụ ihe kọtụ, ọ dị m ka a ga-asị na emebiwenye. Ndị NLC kwadocha mgbe ọbụla asị ha kọtụ jikwesị kọtụ asị, mgbe ụfọdụ ọ na-akakwanụ mmasị na ọgụ ka polisi na-abịa. Nke ọ na-abụ akwadocha ha na mgbe ụfọdụ asị ha na-agakwana si metu n'onu ka anyị marụ ya. Mana ọ kakwa mma akwadoghịkwa m na ha na-enupụrụ kọtụ isi o. Ha enupụkwara na kọtụ isi, mana ọ na-abụ agbaghị ụzọ owere mbọ dị iche. Maka na ọ na-adịzi ka ihe egwuregwu. Maka na mgbe ọbụla NLC si na ha na-aga abụbọ ọrụ, ndị kọtụ maọbụ federal gọọmenti apụtakwuo otu ihe. So mụọ na-ajụzi ma ọ pụtara na ha na-enye ha aka azụ ka ha na-emetezi ha mma. Ịgwụkwana na a na-enye ha aka azụ ka a ghara ịkpụrụ nne. Ịgwụkwana na a na-enye ha aka azụ, mana ị ga-asịkwanụ m kwuo gịnị maka na ka ezi ihe mere ha ji asị na ha ga-aga emeche ha ma agazi. Ihe eji egbu ụzọ esi egbu oke abụghị ofu. Enwere mgbe ụfọdụ ọ na-abụ ha gaa ụmụ nzukọ a na-eme na Aso Rock. Anyị ma agacha Aso Rock ịbata ikekwe ọ bụrụ na ekpezitara asị mgba ka enekwu anya. Mana ọ dịwana mgbe niile na-aba ịma na ya ka ọ ya bụ ihe dị iche na dịka ndị Igbo anyị na ụfọdụ ndị mba ọzọ. Onye Igbo kwado ịnụ ọgụ nụọ ịgba. Enwere ndị ọ ga-abụ asị a ga na-aba mba gbaruo ya echi ama nnọọ. Mana ọ ka mma si n'ugodu nke a ka polisi wee na-abịa. Ọ bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a, gaa n'akwụkwọ Punch ka ị wee gụrụ ya n'uju ya. Akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị Ebonyi rice millers announce that there is excess rice, pegs 50 kilogram bag at 32,000 naira.
nke a bụrụ na ndị na-ahụ maka rice osikapa na Ebonyi steeti na-ekwu na rice juru eju bara abara na enwere osikapa juru eju bara abara. Nke a bụ ezigbo akụkọ maka na ihe ọ pụtazi bụ na a ga-enwe rice ebe osikapa ebe o buru ibu. A ga-enwezi osikapa ebe o buru ibu na Krismas a na-atụ anya ya. Ekwuchana na ọ bụziri anyị nwee ịfụnanya ọ bụrụ na anyị ịfụnanya na a na-ere ya bụ rice 32,000 ọ ka dịkwa mma ka anyị na-ede n'anya ọ gwara niile na ọfụma ịfụ na nke be anyị ahụ o kwesịrị ịdịkwa n'ọnụ ala. O kwesịrị ịdị ọnụ ala maka amasị m ebe ọrịa aga mana ka a sị na nke a bụ akụkọ ọma na good news maka na ọ ka bụ dị more costly than otu anụnwa na-ekwu kịta. Ihe dịkwa n'ime ya bụ o nwere ike ọ bụrụ ka anyị n'anya kwenye na nke a bụ eziokwu na ọ dị gbanyụ maka na ọ bụrụ na isi m na osikapa juru ebe niile mana m pụta n'ime ahịa a na-akpọrọ m enwe mgbe anyị gụrụ ọkara akpa ọ dị m ka ọ bụ nke ikpeazụ anyị gụrụ dị m ka ọ bụ 18,000 ka anyị gụrụ mgbe ahụ. Egoro m 16,000 etebeghị aka. Ya bụ na ọ dị mma etu ahụ iji wee ka ndị be anyị obi ka a marakwa ka anyị ebidoro iwe nke anyị. Ya bụ ndị na-akọ rice na Abakaliki ụmụaka si ha jisie ike nke a bụ nke ọma. Akụkọ ọzọ dị ebe a wee sị na UNICEF votes $1 billion to tackle teenage pregnancy in Nigeria. Ọ bụ na akwụkwọ Punch ka nke a si wee na-apụta. Nke a bụrụ na ndị UNICEF na-ekwu na ha ga-ewepụta 1 billion naira nke wee kwụsị ụmụaka na-erubeghị afọ 18 ịtụrụ ime mkpuke na Naịjirịa. Amaghịzi m etu a ga-esi kee ya bụ ego ọ bụkwa naira ọkwa bilion ọkwa dọla ka a na-ekwu. Amaghịzi m ka a ga-eji gaa nyenwe ndị nne na nna ọrụ ka ha nwee ihe ha na-arụ a ga-eji na-elekọta ụmụaka ka ọ ga-abụ na ụmụaka ha ma na-apụzi na-aga achịsara ụmụ nwoke ụkwụ. Amaghị m ka a ga-etinye n'ụdị iji wee mee ka ndị na-ada aga akwụkwọ ka ha bido gawa akwụkwọ maka na ndị a na-anọ n'ụlọ na-ada aga akwụkwọ ka ọ na-abụkwanụ ọ bụrụ na apụcha ndị a ụmụaka boys a na-enweghị ha na-arụ egbuwara isi achọrọ ha na-aga egotere ha sweet na chingom. Ya bụ ọ bụrụ na ha chọọ ime ha megodo ka agụụ na maka na ọ bụrụ na agụụ na onye ọbụla nwee ihe ọ na-eme ụtụtụ onye ọbụla apụọ amanụ n'ụlọ ndị kara nka bụ ihe nọ. Nke a bụ eziokwu maka na asị na agụụ bụ ihe na-eti nwata n'ihu nne ya. Onye ọbụla agụụ na-agụ nwere ike imewe ọ bụrụ na ọ bụghị onye siri ike na ịkpa ezigbo agwa onye a nwere ike imewe otu ihe maọbụ nke ọzọ nke nwekwara ike ime ka onye a wee jee tụrụ ime mkpuke. Nke a bụkwa na ụmụaka ụmụ nwaanyị mana a na-eme ihe na-agụ nwaanyị na-agụkwa onye tụgharịa ọ kwụrụ na a na-eme ka eme ihe na-asị lotekwa ụmụ nwoke ka enye ha ihe ha na-arụ ka ha ghara ịdị na-anọ n'ụlọ maka ọ bụrụ na ị na-enye anya ọfụma ọkwa onye na-enwekeweghị ihe ọ na-eme ịma na aka nọrọ nkịtị onye na-enweghị ihe ọ na-eme bụ ihe na-enwe ohere anụkọta ihe dị agha agụwe ọ chọrọ ụmụ kịrịkịrị ụmụaka ọ ga na-apịa aka mana asịkwa m na ọ dị mma nke a bụ eziokwu. Ngwa jee gụrụ akụkọ a na akwụkwọ Punch ka ị wee matakwuo ka ha si wee kwuo ya. Akụkọ ọzọ anyị nwere ebe a wee sị CBN NBET orders federal government 190 billion naira for electricity supply. Mgbe na-asị nke a na-akọwa na ndị CBN na ndị Central Bank of Nigeria na NBET ma ndị ọzọ na ha ji federal gọọmenti ụgwọ ọkụ 190 billion naira. Ịma na ihe dị n'ime ọ dị m ka nke ihe obodo anyị abụrụ na ịchọ iri awọ ihe nke gbara agba ya wụ na ị na-eme ịchọ iji ụgwọ ọkụ jie ya na ihe na ha eche bụ ndị a na-ebugharị obebe eji arị enu poolu. Ọ bụrụ na mfụ ha asị ma ha ga-agodo bido na ndị a ji agba ego. Ndị bankị ji ụgwọ NEPA ndị bankị ji NEPA ụgwọ ahụ na onye ọbụla ji ụgwọ ma ndị na-ebi ego ọ bụrụ bankị nkịtị nọ CBN ji ndị
nepa ụgwọ ndị nke ọzọ gịnị elbet na ndị otu ya ha niile bụcha ndị gọọmenti wecha ha niile ya bụ na ọkwa ofu ihe ọkwa kemgbe 2015 ka ha si na bidoro jiwe ụgwọ ọkụ a ọ na-adịzi m ka a ga-asị na ego ndị a ji ka a na-eweziwe na-ekere ụmụ ogbenye na-ekere ndị na-enye ndị mmadụ nsogbu ịfụkwara na kemgbe ọnwa ole ma ole gara aga ka ụgwọ ọkụ bịara rie ma nke a na-akpọ dị prepaid mita itinyekwuo nke ahụ fịam ọkụ agwụna. A gwara gị sị na ihe dị n'ụmụ ihe abụọ ọ bụrụ na ị chọọ iri awọ rie nke gbara agba ị chọọ iji ụgwọ ma ijide ndị bankị ụgwọ jide ha ego buru ibu ọhọzi ma enye gị ohere enye gị ohere ọkụ ma abịa dobiri ọkụ ịnụgo na a ga-adobiri ọkụ na CBN maka gịnị adọbikwa n'ọkụ ọ bụrụ na ihe mebie kama na ihe a na-ekwu bụ na ọkwa na ndị gọọmenti anyị ka ọ dị n'aka maka ọ bụrụ na gọọmenti na-eji gọọmenti ụgwọ mana na ndị anyị nwa bụ ndị mmadụ kwụrụ onwe anyị biko ndị NEPA unu kwụsị inye anyị nsogbu unu ga-abidogoro na nnukwu azụ bụ ndị a ji unu bilion hapụnụ ndị ji ụgwọ 3,000 5,000 a na-agbabi ọkụ ha mgbe niile. Nke a wee bụrụ eziokwu ebinyere m aka na nke a biko si mgbe enyi otu ahụ ọ wee bụrụ ebe a ka anyị na-adọbiri ya na nke taa na ihe omume ka o si mee eji m aka na ịma na onye na-amaghị ka o si mee n'akụkụ ya na obodo ya ma n'ụwa niile anaghị ama nke ọ ga-emewe nke a mere o ji wee dị mkpa na ịga na-esonyere anyị ụbọchị niile iwee mata ka ekesi anyị anwụ. Aha m bụ Emilia Onyinyechi Nwankwọ kpọọ m Adaọla Edo biko nna m ihe nwere ike ịgwa ọhaneze tupu anyị apịachie. Ọ dị mma aka na-agbapịwa ọnụ ihe ọ pụtara bụ na oge mgbupụ eru na nso ya bụ na anyị na-asị ụnụ ihe oyi nke a ji atọ ụtọ bụ na anyị na-asụ ya n'asụsụ be anyị ya bụrụ na ihe a bụ otu ụzọ anyị sikwa na-akwalite ihe gbasara asụsụ Igbo ịma na mgbe ụfọdụ eme ihe ụfọdụ achịsị sụọ ya n'oyibo asị na-aka mma n'oyibo ya bụ ọ bụrụ na anyị gbalịrị ya unu etu a n'asụsụ Igbo etu a ka ọ kacha ụtọ ya bụ biko na-esonyere anyị na mmemme a. Ngwanụ ụbọchị a ga-akpụ isi akpụzie afụ ọnụ. Daalụ.